Thank you, thank you. Ladies and gentlemen, announcing the arrival of the Deputy Governor of Abia State, Right Honorable Ude Okochukwu. Udo ahịa na ọrụ aka, steeti mbụ, ekele. Anyị ga-arụsi ọrụ ike, Igbo ndị mbụ, Abịa gaji ukwu. Ebe bere ugo bere, igwe bụ ike. Chukwu gọzie Abịa. Of Abia State, Dr. Okezie Victor Ikpeazu, ably represented by the Deputy Governor of Abia State, the Secretary to Abia State Government, Barrister Chris Ezem, and other seven and former members of the Abia State Executive Council, with special reference to Right Honorable C.O. Enweremadu, the Honorable Commissioner for Local Government and Chieftaincy Affairs. I've also seen Dr. Eme Okoro, former Secretary to Abia State Government. Sir P.C. Ba is also here, and not forgetting Chief Joseph Ogo. Let me recognize all permanent secretaries who are here, with special reference to the Permanent Secretary, Ministry of Local Government and Chieftaincy Affairs, Deaconess J.C. Wanjo. I want to recognize the Chairman, Abia State Council of Traditional Rulers, Your Eminence, Eze Joseph Nwabeke, CFR, Ezam. Also wish to recognize your deputies who are here. I'm talking about His Royal Highness Eze Harry Uguala, the second deputy chairman, and His Royal Highness Eze GC Onwuka, the third deputy chairman. I've also seen His Royal Majesty Eze Nwabiarije Emogwe. You're welcome, Your Majesty. We want to say congratulations to all of you in advance. Before we proceed, may I invite Elder High Chief Kingsley Bokwe, please, to step forward for opening prayers. Onye nwe anyị na Chineke, Chi pụrụ ime ihe niile, ndị ọrụ gị niile agbakọrọ n'ụbọchị taa, ụbọchị i mere ka ọ bụrụ ụbọchị ukwu n'ala Abia Steeti, ala gọziri agọzi, inye onye na-achị Abia Steeti ikikere, Dr. Okezie Ikpeazụ, iwere akara ọkwa eji achị ọchịchị ime obodo, ihe ndị eze ahọpụtara n'ụbọchị taa. Anyị na-asị Chineke, mkpara ha ga-enye ha, ọ gaghị ta ha ọkụ n'aha Jizọs. Ha ga-abụ ndị ndu, ndị ga-edu obodo niile dị iche iche ha si pụta n'udo na ọṅụ na ịhụnanya na ịdị n'otu. Mezuoro anyị nke a, nara ekele. Abia Steeti bụrụ obodo kacha ibe ya n'ala Naijiria. Mgbe ị na-eme nke a, otu niile ga-abụ nke gị, ebe ọṅụ ga-abụ nke ndị Abia Steeti. Baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Abịa kelenu, mma mmanụ kelenu. Biko, eji m aha mmadụ niile rụrụ ọrụ na Ministry of Local Government and Chieftaincy Affairs na-anabata mmadụ niile ndị nọ nga taa. Ee, ndị dimkpa Abịa, biko nụ, n'ihi oge, ma agata n'aka SSG, gawa n'aka gọvanọ, ka anyị nwee ike ime ọsịsọ ndị ka anyị laa. Unu si m gawa na-eme na SSG n'aka gị. Abịa kelenu, Abịa kelenu. N'aha ndị gọọmenti na-anakọta ọjị, ndị Ministry of Local Government Chieftaincy Affairs dị na-anakọta ọnọdụ na na-asị gọvanọ anyị, onyeisi anyị, gọvanọ dị n'aka gị. Thank you, sir. Abịa mamani o. N'Abia South nọkwa ee. Abia Central mama. Abia North kelezoni o. Abiko anyị ahụla ọjị. Ama sị ọjị ego n'ebe ọ na-aga. Mkpụrụ ya na ya. Mmiri ya zuru ezu. Masị biko, ndị Abịa dum n'ebe a, aka m n'uji ọjị. Your Eminence, Chairman ndị eze na Abia Steeti, ndị minista egbutela ọjị, a na-ahụla ya, a na-egbuteziri gị ọjị, ime ọbụla na-adị n'ọjị, ka anyị taa agbapụ ọsọ. Abịa mama ni o. Ọjị anyị metụtala council ndị eze. Ọ bụ ọjị ọma, ọjị udo, ọjị ọṅụ, ọjị ọganihu, ọjị ịhụnanya. Mmadụ akpọ ndị deputy mbụ, eze ọhụka towe ọfụmụ towe. Ọjị a na-abịa Central nwadogere ya. Ndewo. Abịa mma mmanụ. Ndị Abịa Central, mma mmanụ. Biko, ama anabata ọjị na aha Abịa Central, ndị Abịa Central niile. Biko, ka m were ohere gaa Abịa North. Ama ibigide eze ụwa ụwa dịmegwu mbụ, chairman ndị Ezikwatọ, ka m were ya gaa Abịa North. Biko, bụrụ nabata ọjị, ndị Abịa North na-anatara ọjị na mmadụ gawa Abịa South, ka eze ghara ugbu a ugbu a nefu na ọjị fụkwa mmiri. Ọhaneze, mma mmanụ. Unu kwee ekele o. Ọhaneze, mma mmanụ. Aha. Ah, ekwu eme. Ekonume. Ọ bịarutula. N'ewe ọkụ ndị bịara nkụrụ. Ee, eze oji. Unu nwere na biko mmadụ bụ nke a. Ndị Abịa South niile, biko, ọjọọ ebe ka nụ. A na ikwere gawa n'oge dị maka n'azụ. Onye isi steeti ịkwanye ya ebu ọchị, ọchị nke steeti ala aka wee nụ ka ha ekele mmekwe. Tole egwu oge towe anọ na ọ na-amaghị otu ọbụla esi eme ya eme ya ngwanụ. Point as the caller makes his round, ladies and gentlemen, may I respectfully invite the Honorable Commissioner for Local Government and Chieftaincy Affairs, Right Honorable Christopher Enweremadu, to step forward and deliver his welcome address. Please put your hands together for the Honorable Commissioner for Local Government and Chieftaincy Affairs, Right Honorable Christopher Enweremadu, former Speaker, Abia State House of Assembly, and today the Honorable Commissioner for Local Government and Chieftaincy Affairs, for his opening remarks. Abia mma mmanụ. Let me recognize His Excellency, the Executive Governor of Abia State, Dr. Victor Okezie Ikpeazu, who is ably represented by his deputy, His Excellency Right Honorable Ude Okochukwu. Let me recognize Secretary to State Government, Barrister Chris Ezem. Let me recognize Chairman of Abia State Council of Traditional Rulers, His Majesty Ezejen Wabeke, his deputies and other revered traditional rulers who are here present. Let me recognize the Permanent Secretary, Ministry of Local Government and Chieftaincy Affairs, and other permanent secretaries, directors that are here present. Deaconess Joy Wanju. Let me use Elder Chief Eme Okoro to recognize elders and key stakeholders in Abia State. Abdul Abelaye. Let me also recognize the people for whom we are gathered here today, the Eze-elect of the various autonomous communities that government has found fit to issue staff of office on this epoch-making event. Achọrọ m iji ohere a kelee mmadụ niile, kelee Onye isi steeti a, Gọvanọ Okezie Ikpeazụ, bụ onye nọkwado arụ ọrụ ruru ya dịka gọvanọ na gọọmenti ala agwụala. Ụfọdụ n'ime autonomous community a bụ ọrụla ihe na-emechi na-emechi, ọ pụtụrụ ha nwere ike ibute ọgba aghara, kama gọọmenti jichikwara ike na-eme ihe ndịrịla ịhụ na ọchịchị akwụsịfugo, n'ihi na oge edula na kwarafu. Taa wa eji nye ọtụtụ n'ime unu mkpara. Ọ bụ ebumnobi gọọmenti na onye nyere mkpara na Chineke adịla mbụ chọrọ ka o jide mkpara before gọọmenti ewere mkpara were fi ihe. Gọọmenti nwere ọtụtụ ihe a na-etu anya n'ime ndị enyere mkpara. Ndị a na-emewo mpụta bụrụwo ndị inye aka ịhụ na udo dị n'ime obodo, ịhụ na omenala ndị bekowo a ga-enyefewo n'aka na ọ ga-enwụ n'aka wo, ịhụ na aka wee bụ ndị na-agaghị ịda akpa oke. Ma ejiri ohere a taa na-arịọ mmadụ niile bụ ndị a ga-enye mkpara. Ụfọdụ mkpara a ga-enye taa eduru mmadụ labụ maọbụ atọ ga-ala ịbụ onye ahụ na mkpara efile taa dịka onye na-emeriela n'agha. He na nna mbụ ohere ndịrịla onye ọbụla m fụtara mkpara taa ịkpọ ndị ọbụla fụla tiewe aka n'obi ịhụ na obodo nọ n'udo. Ọ bụ mgbe unu ndị ime ka ahụ mbụ, mgbe unu ndị imezu ihe niile gọọmenti ntụrụ anya eji vie unu mkpara taa. Oge anyị agaghị n'ọdọ ya. Having said this, up the prayers of the government of Abia State, as represented through the Ministry of Local Government and Chieftaincy Affairs, that all of you who will be issued staff of office today will enjoy a reign of peace, will enjoy a reign of progress, that you people will also understand that there is a leadership in the traditional realm of Abia State, that you will do well to seek advice from those who are currently in this kind of positions before you attempt it. I pray that God in his infinite mercy will grant you all the wisdom to discharge and sit in the thrones of your forefathers, and may God bless us all as you do this. Thank you, and God bless us all. I wish to invite the Permanent Secretary, Ministry of Local Government and Chieftaincy Affairs, Deaconess J.C. Wanju, to please step forward for the purpose of inviting the traditional rulers elect. Number one on the list, Prince Ned Enweremadu, Ngwa Kingdom. Number one on the list. Who are so well pleased to welcome Onyeze with his staff of office. It's a thing of joy, though we want to do it in a low key because of the demise of the mother. We are all welcome. It's a glorious thing. Thank God. Onyeze, Elo, Elo, Elo. All right. To the father, that's exactly where he was buried. Will enshrine lasting peace in the community. We thank God. We thank God Almighty. It is the Lord's doing, which is marvelous. Amen. Thank God Almighty. As you can see, okay. Village head. Grab 1 minute. No, okay. Okay. This community, Mamanuo, Mamanuo, Unayo, Unayo. Tupu me me ho la ntiri na. Anyị maara na onye ahụ Isaka, onye nwoke nke abụọ Eze Peter Chibụzọ, onye join the census kemgbe 2006. So anyị na-ebiri service. Ka Chineke na-ekele ha n'aha Jizọs. Amen. Anyị na-ekele gị Chineke mere njem anyị esote adị. Ọ dị onye onye gị wuru na awụ na anaghị. Ana m asị onye eze ugbu a ka anyị ga-akpọ ya ụkwụ ishe na mbe mbe ala akpọkwa anyị na erekwukwe. But today, the Almighty God has crowned you. And he can live a very successful life in the Ezeship. Amen. The reign will bring progress. Amen. Peace and prosperity in this community. Amen. I am before God war as I am. Yes. So the standard you have set will continue to surge forward, upwards. Amen. You continue to move from one level to another, so that we will overtake every other community that is moving forward in terms of progress, in the name of Jesus. Amen. Chineke, anyị bụ ndị bịara nga ụmụnne ya, ụmụnne ya na ụmụnne ya. Anyị maara nga agara ewu ahịa na dịka his gut si do, o nwere ekpere buru ibu. But only in respect of the death of the mother, I am the fullness of time. This year, God man, I will be celebrated in a grand style. And my game here, Kachineke Ropra Hangi Jime. Opera. No. Chief Edoya Kao. Anna Magoza Jia. Sena Hankelna na wana Monso. Amen. Eze Chijioke Chikwukwe, kamgbe anyị kpọpụtara gị Chineke duwe anyị na kansụl, ahụrụ m gị ka onye eze. Since anyị gawara iji ya, ana m akpọ ya onye eze. Ihe e mere taa, ọ wee confirm eze ship. Ewuru eze site n'ụlọ, ọwụ gọọmenti mere eze. Ihe gọọmenti mere anyị taa, ọwụ ndị Nkwegwu Autonomous Community na anyọchi onye ọhụ bụ eze anyị, ha shi ha dịrị anyị na mma, ya dịkwara anyị na mma. A na-awa ọjị n'obi nna ha. Ebe a bụ palesi mbụ. Anyị mechawazie. Anyị mechawazie. It's not clean your cup. It's not clean your cup. Clean your cup. Let's go clean your cup. Yes, sir. I'm custodian of traditional custom. Our custom. Okay. Nice one. Okay. Go knock. Again. Ngwa ka anyị gaa. From that T-junction, just wait there for this or why you got T-junction. Pause, pause. Onye. On behalf of Nkwoegwu Autonomous Community, ndị cabinet nọ ebe a na-anabata m n'ugwu anyị. Ịlọ, you're welcome, sir. To the history of our autonomous community, you will occupy the Oga the fourth, the Oga the fourth of the old Nkwoegwu Autonomous Community. It is by the grace of God and knowing what our ancestors know, that the spirit of our forefathers will be with all of us in Jesus' name. Amen. Fashioned against you and us shall prosper in the mighty name of Jesus. Amen. As one of the oldest chiefs in this autonomous community, I repeat, as one of the oldest chiefs in this autonomous community, There's no doubt. I bring goodwill. I bring goodwill to my colleagues, and I say, may the spirit of our ancestors continue to guide you in the mighty name of Jesus. Amen. My name is Royal High Chief Dr. Daniels. I am the chaplain of Nkwoegwu Autonomous Community, Afugiri, a member of the Eze in Council and a cabinet member. Fantastic. Fantastic. A brilliant, young, retired, but never tired man. His Royal Highness Eze Sir CJ Chikwekwem. I call him CJ because it's just to demonstrate the love and, you know, I have for him. He is dynamic, a potential, wise, and endowed individual. I don't have any doubt that his reign is going to be one of the best of it all. He has what it takes to move our kingdom forward, and I can't wait to see him get done. In his 100 days in office, we already seen what the crown is already doing, and I'm believing God that in his abilities, more is going to get done. I was the chairman of the Ezeship Transition Committee that conducted the process that elected him to the throne. And We worked tirelessly to ensure that the right candidate, the right individual, the right person who has the pedigree, who has what it takes to rule a people, to sit on that throne, to wear that crown. And I can proudly say that we made the right choice as a people. Definitely. Ofo Ogu, you are the traditional ruler, the custodian of the tradition of the people of Nkwegwu Autonomous Community. All I will ask you first and foremost, equity and justice. So long as you hold the equity and justice, the Lord God Almighty, the King of all kings, will continue to guide you. Mee ihe ekpere n'ikpe, lee eziokwu. Do not fear. Do not compromise. Be bold, be strong, and do the right thing. And leave the rest for God. Shalom, shalom. Exactly. So why would I? Okay. Why should I ridicule myself? Because now I'm surprised you are championing this. Your mic is them one on one with the cameraman. And you have to smile, your mic. Very good. I will go and do my interview. I'm be ready. Knowledge. Go to a baby car. Shut up the interview. His Royal Highness Eze Sir Chijioke Chikwekwe, onye Nkwegwu Autonomous Community Afugiri. Ihe mere taa wụ nnukwu n'ihi the autonomous community onye ọbụla gbakọtara were m as eze of the autonomous community, and ndị gọọmenti akwado ya iwere mkpara m ji ugbu a nye m na m were na-achịkọta obodo. Aka m kwere chịkọta obodo anyị otu o kwesịrị, nye aka ka eweta udo, ka eweta ọṅụ, ka eweta ịga n'iru autonomous community. Anyị ọwụla awụ ezigbo ihe na-eweta ebe a. Honorable Ndewo. Ndewo. Ka mara onye bụ. Aha m wụ Chief Kingsley Onyemaechi Megwara, Ochohioma the second of Ohuhu, having been so decorated by ndị eze Ohuhu, headed at that time by Eze Ikechi Nwadinobi in 1996. Onye a tụrụ ugo n'ụbọchị kedị taa, ka otu isi mara ya? Ọ wụ ezigbo enyi m, wụrụ nwanne m, wụrụ ikwu, wụrụ ibe, wụrụ eri m. Mụ na ya na-ekwu otu, na-eme otu, and ọ wụ nwanne eji aga mba, ọ wụ nwala amụ amụ. Eche m obodo anyị wụ the old Nkwegwu Autonomous Community. Anyị wụ ndị ihe ọma mere inwe nwa dịka ya. Dịka oldest chief enwerela autonomous a, eji m aka na ị bịara na okporo auditorium, ọtụtụ ihe mere ebe a n'ụbọchị kerịta. O nwere obodo ndị ka bịara nga na-asị gọvanọ ya ekweghị, ya ekweghị nyeghachi dosa mkpara, enyekwala onye mkpara, ọwụghị eze anyị, ọwụghị eze anyị. Mana ebe ọ dị, ebe nwanne gị nwoke nọ bụ His Royal Highness Sir CJ Chikwekwem, n'aka ya ọ dịghị otu ahụ. O nwetụrụ okwu agbamume, n'ihi na ya ilekọta mmadụ adịghịkwa gị izu aha. So o nwere okwu agbamume ị nwere inye ya as the oldest chief in autonomous? Well, nke mbụ, ọwụghị m wụ the oldest ugbu a. Chief GC Otoka wụ the oldest one, and mụnwa abịa wụrụ the second oldest chief in this autonomous community. Chieftaincy came since 1996, mgbe eze Ọnụkwu biri ha, eze Ihuọma ha, eze Onyemma na eze Ikechi Nwadịnobi gbakọtara aka mgbe ahụ mee mụ nke m. Ee, dịka ajụjụ e jụrụ m, ee, gbatala mgbe onye eze anyị nke lara azụ, eze Adiele, anyị enwebụ any issue la community anyị. Kemgbe anyị na-emericha eze, eze ee Chikwekwe wụ the first eze ndị mmadụ fụtara, onye niile fụtara ebe ịtụ vootu ehi ahụ achị, ọ naanị ya ka anyị chọrọ. Ee, nke ndị bekee na-akpọ undisputed heavyweight champion, ọhịa m na-akpọ ya, because ọ dịghị onye ya na ya dọrọ ya. Ndị mmadụ chi were gawa, ana o gosiri ụdị mmadụ ọwụ. Ee, dịka m gwara gị, ọwụ omereọha. Ee, and n'ihi nke a anyị nwere a rancor free primaries to his enthronement. Ya wụrụ ihe ọma ebe ọ dị ukwuu. Ee, ekpere naanị ndụ na ahụ isi ike, onye ogwe ka m na-ekpere ya. Onye wee eze wụ nna obodo niile. Ee, assignment nke e nyere ya ugbu a, ee, ya wụrụ mgbe Chief Dan Ụwọma nọ ndụ, ọchị assignment nke e nyere ugbu a, ọ dị huge, ọ dị huge. And deda na-azụkwa otu moto mgbe ahụ ejila eme transport, akpọ ya n'ihi unu transport service. Ezeke emere anyị taa wa ọwụ n'ihi anyị. And eze Chikwekwe m, ndị bekee si, "To whom much is given, much is expected." Ọrụ dịrị ya, ọrụ dịrị ya dị ukwuu, ana amakwana m si Chineke ọbasi dịla elu gị inye ya ume o ji arụ ọrụ ahụ dịrị ya. Ndewo. Dịka onye nọtụrụ na corridor of power, o nwere ihe development ezeship na-eweta n'autonomous? Ee, onye eze, ndị autonomous community ya hụrụla anya, ee, na-eweta development, ma ọ bụ okporo ụzọ development, ma ọ transformer development, ma ọ bụ otu esi eme obodo adị mma. Ee, development ahụ na-adị ire ya wụrụ ndị obodo ahụ hụrụ eze ahụ n'anya. Ịbịa lee ihe na-eme kemgbe ọwụ eze elect, ndị anyị niile, ma ndị bi ala bekee ma ndị bi na Naịjirịa, ọ ghọọla the rallying point for members of this autonomous community, and that is why m ji esi ọ na-aga ime nke ọma dịka onye eze. Ọ na-aga iwu ka esi ala akpa mgbe ụfọ, ọ na-aga iwu the ability to galvanize his subjects on any item. Ọ shi biko lee any direction a ọ dị mma. So o nwere capacity, o nwere ability and to pull people together, and that's what we want. So HM that better days are ahead for this autonomous community. Na ngwụcha, ka okwu ndụmọdụ ga-elebe ọnụ. Na ndụmọdụ, ka otu m si kwuo ya leke ọhịa m kwuru l'orie, l'afọ, la nkwọ, ee, eze Chikwekwe m ga-echema achịma ya chịaghala by egwu Chineke. Ọ dịghị ihe ọbụla onye ọbụla gị na-eme, ma elu ma ala, ma ị wereghịrị Chineke hiwe isi ha, foundation ya ọ gaghị work. So ndụmọdụ m na-adụ ya wụ ka o were egwu Chineke chịwakwa aka ya otu a eze chimara chimawa. Eze na-ekwu ka ewe eziokwu, ihu ka ahụ wee eziokwu, ga-ekwuo ya no matter who, no matter who azọgide. Ikwuola ka ewe eziokwu, Chineke anụla nke ahụ. So ọ gị wee eze eziokwu, gị na-ekwu eziokwu ụtụtụ, ehihie na abalị. Ndewo sir. Ndewo. Gwa ya aha gị. Aha m wụ Chief Eze Nwoke. Ụmụaka Fugere, the President General of Fugere Autonomous Community. Get your commitment mere ọnọdụ a ji bịa na njedebe n'ụbọchị taa. Commitment m o buru ezigbo ibu because as a President General, so many things nọ n'isi m. From me to the village chairman and various villages. Anything the council na-eme, from council, if you want to get immediate information spread across the villages, all through me. So, go my commitment from the beginning to today are the numerous. Dịka onye eze anyị, gọvanọ nyere ya aka n'ụbọchị taa, kee okwu ndụmọdụ ị nwetara iyi ya maka ọkụ na amụrụ alaka n'ụbọchị taa? Ịgwa gị eziokwu, our happiness na onye nyere akpara today bụ na ọnwụ nwoke nwere amamihe, so ndụmọdụ ọbụla a na-enye ya tụkwasị ala nke o nwere enwe. Ana m asị na dịka na o nwere amamihe, asị m na ọchịchị a ka o leba anya ịhụ na e nwere udo n'autonomous community anyị, ịhụ na e nwere ezigbo nchekwa, security na autonomous anyị, because autonomous anyị bụ ihe ndị mmadụ na-eme envy. So amaara m na o nwee ike maintain ya peace, nwee udo across the villages, the council, then enwe ezigbo nchekwa, every other thing o nwere ya iji chi anyị, n'ihi na amaara m na ọnwa okorobịa ga-echi chi ya mgbe dị anya. Ndewo sir. Uche Chikwekwe is my name. Onye a gọvanọ tụrụ ugo n'ụbọchị taa, eji m aka na ọ bụ nwanne gị? Yes, my immediate younger brother. Ka otu isi hụta ntụrụ ugo e nyere ya ịbụ eze kama ọ ihe dị mfe? Ọ bụ ihe dị mfe, but ị ma na ọ dị ihe na-agawa na usoro ya. Ehe. Remember that ugbu a ka ọ zịghara ụkwụ ha. The former Eze, he was the traditional prime minister. No. Eh? So in essence, aga m esi ọ ụdị ihe na-amasị ya. Eh? He's been a chief before ya bịa wụrụ the traditional prime minister. Eh? And ịhụnanya nke abịa dafụta ugbu a. I think it's a thing of joy. Because it was a keenly contested something. And because when the position was declared open for people to vie for it, virtually nobody came until the whole community now gathered and brought the form for him. In fact, they bought the form and came to confide on him to be their traditional ruler. So it's something that is overwhelming, something of joy. Eji m aka na ị na-akwadokwu ya dịka nwanne gị nta ọ bụ? Yeah, initially, in fact, even when my, of course, we're aware that our mother just passed. Initially, we didn't really, will I say, sanction it or approve of it because of the thing involved. The man here gbasara this type of position, ọ wụ ihe ntakịrị. But when we now saw that people really wanted him to be their, so okay, let's support him. And since then, it's been the way. So we're actually supportive of that decision. Eji m aka na ịbụ chief? Now, him chief. I'm not a chief yet. And ị ga-enwe mmasị na nwanne gị ga-enyekwenye gị chieftaincy title? No, the issue is that if you look at it now, it's like, because I have been there have been some letters to me before to come and be chief, Huh? But and I have been shying away from it. So if I want my brother to succeed, I should be closer to him by way of giving directives and all advices. So that means I have to be close to the cabinet. So no running away from being the chief. If that's what you want to do. Ah, ndewo sir, ndewo. Ah, na ngwụcha ke okwu ndụmọdụ ị nwetụkwara inye ya? Yeah, okwu ndụmọdụ m nwere ike inye ya now, because already I have prayed for him that may God give him the King Solomon's wisdom and give him the understanding, but that he should be mindful of bad advisors, because you may have the best of intention, but when people are around you, or some people around you, start advising you wrongly, it may begin to lead to something else. So he's a very careful person. I believe he will take care of that. So that's it. He will overcome that. Ndewo sir. The Chief Security Officer of the Autonomous Community and Special Advisor to His Royal Highness, Eze Engineer Sir Chijioke Chikwekwe. And I was the secretary of the Ezeship Transition Committee that produced the Eze, now celebrated today. Saying so much is too much if I say that I'm in the forefront of the emergence of this Eze from the scratch up to today. If you are very, like I know you are very observant, mega local government, mega ministry, you were alongside observing what we were doing. I was in the forefront of the whole exercise because before now he has been my friend and my brother. And dịka onye nọ na forefront ihe banyere na autonomous the Ezeship, and ọtụtụ ndị ekwuole na our Eze, new Eze, is an intelligent man, humble, and n'ọkwa onye nwere amamihe. So n'ebe nọ ihe ndị a niile ndị mmadụ gosiri, all the qualities a gosiri ebe ọ nọ, ọ ihe na-ahụta ebe ogwe ka ya nọ. Yes, Mr. Pressman, let me tell you, you must be very, very intelligent to work with him. Okay. You must be very articulate to work with him. Okay. You must be proactive. You must be responsive to ideas to work with him. You know, they too much. So if you are not meeting up with those qualities and speed, it may be difficult for you to work with him. I think that's one of the things he saw in me. When Angela and Aina, we have been working very fine. And besides, he is one person that is very humble. So you have to exhibit a high level of humility to be able to work with him too. Ndewo sir. Thank you. Ndewo sir. Thank you. N'aka nke ọzọ, o nwere dịka onye nọ na forefront of Ezeship, o nwere ihe banyere development, rural development ọ na Ezeship na-ewebata. He has been doing that even before he got retired. I mean, he's a retired corporate personality. Before he got the retirement, human capacity development has been his watchword. A watch here, there are so many activities he's initiating, just like Afugiri. You know, he's one of the members of that Afugiri Development Association. He is the vice president of UID, Umefule and Diaspora Development Association. All these things is development, development, development. And Chineke Melebere, he has now sat down and relaxed as a traditional ruler. He can now use his both his national and international connections to make sure that development is drawn to the level of the community. I've passed through so many Ezes. I don't think, yes, some of them did well, but he is having traveled wide, far and wide, and having met, he has been in corporate governance, you know, administrative governance. I think his resolve is iweta amamihe tinye na community anyị ka community anyị, because ilegharị anya ọ dị ka Umefule ọ na-alatụ azụ, but we need somebody because the 95% of the Hemekere up, 90% of Hemekere up the autonomous community, Umefule. You know, we have only 2 villages outside Umefule that make up the autonomous community. So here, Basara Umefule, the area, you know, mana church, mana community. I think he's doing real good. O nwetụkwa okwu ndụmọdụ ị nwere ịtọgbọkwara ya ka o nwee ike asị onye asị ya odide nke oji na nke ọ na-eme dị mma, o nwetụrụ okwu ndụmọdụ? Yeah, okwu ndụmọdụ m na-enye ya wụ, like he's been doing good, let him continue to do good. And asị eze nwere ntị anụnụ, ọ ndị gbara ya gburugburu. And I know he's not somebody that swallows words who can sing. Ọ na-enye ya filter. Let him listen, and after listening, he will filter it because he has something of stake. Ndewo, sir. Thank you very much. Nice meeting you. Thank you. Your name, sir? I'm once again Commander Chief Chimobi Rufus Ukeze. I have a dual hands, both in the military and in the civil life. Thank you, sir. You're welcome. I'm a high chief, the cover. Get your position la Nkwegwu Autonomous Community. I'm palace secretary, Nkwegwu Autonomous Community. Onye nyere eturugolo ụbọchị taa, gọvanọ nyere mkpara eze, ka ihe hụtara n'ime ndụ ya tupu ya o ruo na ogugoro a? Asị na enwere ntị mgbe a wachara ọjị ebe ahụ, ya sị na ọ ga-akpọ ọmụmụ na o bidoro na ndụ ya kamgbe ọ bịara, ọ nara chieftaincy title from outside. Mgbe ọ bịara ijoin anyị, gwara ya ihe a na-emere ndị chief tupu onye nara chieftaincy title outside Nkwegwu Autonomous Community awụrụ a member of Nkwegwu Autonomous Community. Ọ nabatara ya, o mere anyị, and from that date anyị ahụ ya as a disciplined, loyal member of the autonomous community. Ịṅa ntị m, ya bụrụ na ị bịara n'ụlọ m, eri m na-agwakwa si Igbo language ọzọ, anaghị ama afọ na amụ eze. Ọ dị mgbe ọ join na autonomous community anyị, sha ya na gị nwe eze. Within that period anyị nọ transition eruo who will succeed His Royal Highness Eze Henry Ibegbu Ndubuisi Ibegbu of the blessed memory. Ọ sọpọtụrụ anyị in all ramifications. Eze Adiele awụrụ eze. From there, Eze Adiele ahụ the leadership qualities o nwere, pikie ya as his traditional prime minister. In all those periods, the work, the loyalty of Eze Adiele and the palace. Eze Adiele. Then he became the chairman of the Council of Nkwegwu Autonomous Community, irrespective of his position as the TPM. Eme mgbe e liri eze Eze Adiele, anyị eme ka ọ mara ti traditional prime ministership emele lapse ya na-enwe after edulachara onye eze na ha awụ the council regent. He became the regent of this council. Behold, emeruola anyị ya lead this council until after one year of ịgba mkpe, joining the ancestors of Eze Adiele, anyị achọwa onye ga-awụrụ anyị eze. Morally, he is qualified Academically, he's qualified. Mgbe tụrụrụ open for people of Nkwegwu Autonomous Community to provide the council with onye ga-awụ onye eze. Onye maka anyị wepụtara. All these things are running on ihe jụrụ about the personality of onye eze ahụ today. My narrative so ebe o bidoro, anyị ahụrụ the leadership quality in him. Pick ya. Agara lead ya. Nkwegwu Autonomous Community niile arọpụta ya, si anya kpọrọ nga presented to local government. Anyị presented to local government. Ha eme accept. Ya fọdụzie nke anyị nọ today. Anyị presented to government. Government now confirm today the choice of Nkwegwu Autonomous Community. Oh, real. 10 years staff of office. Taa, his reign has started. Ma ndị chere ma ọ ga-abụ ma ọ gaghị abụ, onye anọghị ya, ama m, seeing the leadership qualities in him, that ezeship stool ya adịghị in doubt. Government of Abia State I confirm on our choice today by giving him staff of office. So he is accepted general choice of ndị Nkwegwu Autonomous Community. Ịbata na hall today, o nwere onye kpọpụtara ndị eze ha, Chike nye ya mkpara, ha sị, we no go gree. We no go gree, we no go gree. It's not like that in Nkwegwu Autonomous Community. All the while I've been assuring him that Nkwegwu Autonomous Community is a respected and valued autonomous community. Let not your mind be troubled, because we have no cause for alarm. Government has confirmed. Thank you, sir. Ndewo. Na ngwụcha, ọ nwetu mkpụrụ okwu n'ụlọ ole ị ga-atọgbọrọ ya as a palace secretary? As a palace secretary, ana m asị ya, ya chọọ iru Chineke. Mgbe Solomon hụrụ onwe ya in leadership stool, ya rịọrọ Chineke awụghị any other thing other than amamihe ọ ga-eji lekọta ndị ọ na-achị. Asị m Jehova, ya enyi ya amamihe. I've been with him all the while. He a person that takes decision in a haste. He consults before he takes his decision. Ana m asị ya, both Dick and Tom, small and big in Nkwegwu Autonomous Community, he should call everybody along. If he does that, he wouldn't have any cause for alarm. Till mgbe ya na Jehova ya kwuru na and ahụla m ya as an intelligent young man who is bent on keeping the tradition and custom of this land. If God will keep him in that direction, he wouldn't have any cause to regret this too. Ndewo. Ndewo, sir. Ndewo. Na ngwụcha, gwa ya aha gị. Awụ m High Chief Obinna Eke. Ndewo, sir. Ndewo. His Royal Highness Eze Sir Chijioke James Chikwekwem, KJW, the Oga, the fourth of Nkwegwu Autonomous Community. Ama m ya right from childhood. Ọwụ mụ na aṅụ yara atụ ya. Igila like ya mgbe niile. He's a good man. So, ruo na mgbe o mere taa ya bata na obodo a, ya bịa change. Ya bịazie anya onye ọwụ jiri akụ ahụ na ụba ahụ Chineke ji gọzie were na-aja ndị mmadụ mma. So he started him organize our society. Started consultations. Started, in fact, he made peace among brothers, families, at the expense of his own God-given wealth. As a matter of fact, mgbe ọ batara, ọ mba, ọ bịara m introduce ya gbasa mmadụ nwe bụrụ anya ebe a. Ya create WhatsApp platforms. Then nweta ụmụ ebe anyị niile ndị nọ outside, ndị ha wụ members. So mgbe ọ create WhatsApp platform ahụ. So ya use only promote unity, they promote assistance, they promote peace. Nke nke ihe dabara ugbu awa ya nụ etinye ha na platform, kpọwa ụmụ ebe anyị, mana ụmụ ebe anyị, thank God na ha na-erubere isi. Ha na-asị a leader then outside na ndị nọkọrọ ụlọ anyị emere introduce tupu ndị ọzọ abịa copywa other villages. O created a lot of platforms a na-eji e promote unity, e promote assistance, e promote in fact, justice. I know that he has a lot of ideas. He has a lot of good perception. He has a lot of balanced judgment. He has a lot of empathy. He has a lot of integrity. He has all these things as a weapon to fight poverty, to fight disunity, to fight any negative intention that may emanate from any part of his autonomous community. He's going to be fully in charge. So what we're going to do, what we're going to do, our idea, I need my advice. So that whatever action we take, it will guide the best of actions. Ịma atụ nta, anyị agaghị ikwe ka ihe abịa ya n'isi. Mama na-akọta mmemme. Yes. Anyị agaghị ekwe ya ka ọ bịa ya n'isi. Ọ gaghị abịa n'isi. Ọ ga-ehụ as a normal process. Ọ ga-ehụ as a call to service. A call to organize. A call to lead. And my prayer for him bụ ka Chineke nye ya isi ike. Ndị ọjọọ ghara icheta ya na nga ma esi gara. Obi mgbe ọ bụla echere echiche gbasara ya na ihe gbasara ime ihe ọjọọ, ndị a ga-elose their senses. Eh? They will just dementia will just crop in. Ha agaghị ma ha